anyị jere kọt ha akọta apịl ka na afụ na okwuru ya gbara okwuru ọtọ tata ndị na-akọt agwa ụnụ na kọt na-ajụ na-ajụ at some point the prosecutor who represents the federal government in court ụlọ na ebe kọt ha emega amendment into 7 times court will say unu eme amendment charges into 7 times. What are you telling me? They in our court 7 times amendment of charge. Go soon I have any case against Nnamdi. And the court was not to what's the higher judgment? Now judgment against us Cabron Kana Kogoro Gako. I am going to because no putting out, no putting on top. I go and guess Nnamdi Kanu Kenya. But I go better put on the heart of Nnamdi Kanu Kenya.